Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ime otu asị m otu ụdị echiche banyere uche Chineke kwesịrị onye ọbụla dịka n'ezie onye ọbụla nwere ike ime ọ bụrụ na m na-eme ya ka onwe gị nwekwara ike ime ya. Gịnị na-eme mgbe ọbụla ị pụrụ gị ịzụ akwa ọhụụ? Ọ bụrụ na ị bụ ihe ọbụla dị ka m onwe m, gị lee anya n'otu ihe, gị lee ọtụtụ ihe anya, gị yinye ha ụfọdụ ihe ndị ị chere na ị ga-ahụ n'anya, gị yinye ya gị sị ahụghị m nke a n'anya, mana ihe ndị ọzọ ị chere na ị gaghị ahụ n'anya, mgbe mmadụ sị gị na gị lee nke a yinye ya ma ọ rara gị ahụ, gị si n'ezie na nke a dịkwa mma o, mana echekwara m na ọ gaghị adị mma, mana ọ dị mma nnọọ. O nwee na ọtụtụ mgbe m kpọrọ ndị enyi m gaa n'ahịa gị ịzụ ihe, ndị nwere ntụkwasị obi na ihe ha ga-eyi na ihe ndị ha na-agaghị eyi. M na-agbalị ka m nyere ha aka ka ha nwee ike ichetụkwa n'ihe ọhụrụ, n'ihi na e nwere ihe ndị ọzọ m chere ga-adị ha mma n'odudo anya. Ọ bụrụ na isi ndị mmadụ nwalegodo ihe ndị ọzọ ya adị ha ka ịma na n'eziokwu ka ajọchakwaghị njọ, ka anyị kpọọ ya na amamihe, mana anyị ga-eji nke a tụnyere ịchọpụta ihe bụ uche Chineke. Ugbu a ịma ụfọdụ ihe anaghị m ahụ na nchọpụta, mba, nke a abụghị m. Gịnị ka ị chere? Mba, anyị niile ma na nke a abụghị m. Ọ dị mma, kedu maka mana nke ọ dị mma? Ọ bụ icheghị na nke a ga-adị m mma? Ọ dị mma, manụ m otu m si eyi nke a mapadịrị ya na ihe eji ekowe ya. Ọ dị mma ka anyị hụ. Ama m ihe mbụ di m ga-ekwu bụ na m agaghị eyi nke a na ọ na-ahụ ụzọ. Ya mere aga m agabiga nsogbu mgbe ọbụla m na Dev na-ejike. N'eziokwu ka m maragodu ma aga m ele nke a ma ọ dị mma, ka m hụ ihe anyị na-eche n'ebe a. O Chineke m, ka anyị hụ. Ọ dịchaghị mma. Mba. Ịma ị gaghị achọpụta uche Chineke banyere ndụ gị ma ọ bụrụ na ị chọghị ịnwale ọtụtụ ihe. Ị ga-achọpụta ihe kwesịrị. Arụrụ m ọrụ n'ụlọ akwụkwọ ọta akara nke ụlọ nzukọ, mana ọ dabara m. Kwenyere m, amaara m ụmụntakịrị makwara. Nke ahụ adabaghị. Agbalịrị m izi ozi ọma nke akụkụ ụzọ n'ihi na ụlọ nzukọ m na-aga mgbe ahụ nwere akwụkwọ ndị eji ezi ozi ọma nke akụkụ ụzọ nke ukwuu. Ha na-agakwa ozi ọma nke akụkụ ụzọ. Ịma ihe mere na enwere m ike mee ya, ma ọ bụghị ihe m bụ. Ọ naanị enweghị m aṅụrị n'ime ya. O siri m ike ime, ọ bụghị maka m. Ịma abụ m ụdị mmadụ, enwere m ike ịchịkọta ndị mmadụ, enwere m ike iwuli ndị mmadụ elu n'ihi na enwere m mmụọ nke onye ndu. Ma bịa chee sị na ọ bụrụgodị na anyị ga-eke akwụkwọ eji ezi ozi ọma, ọ bụghị m ga-aga ike ya. Aga m aga kpọta ọtụtụ ụmụ nwaanyị, anyị ga-aga ka akwụkwọ ozi ọma ebe o buru ibu. Ya mere m kpọkọta ọtụtụ ụmụ nwaanyị n'otu oge ọkọchị. Ụfọdụ n'ime unu nwere ike icheta nke a. Anyị agbada aga tinyecha akwụkwọ eji ezi ozi ọma n'ụgbọala ọbụla nke anyị hụrụ, anyị tinyecha ya n'ebe niile. Mụ na ụmụ nwaanyị a zisara akwụkwọ ozi ọma dị nde 10 n'ọkọchị ahụ, mana mgbe ahụ nke a tọrọ m ezigbo ụtọ. Eji m obi m niile na-eme nke a, mana emechaa ndị okenye nke ụlọ nzukọ akpọọ m wee baara m mba otu m si wee hazie ihe a na-agwaghị ha agwa. Ya mere ị na-ahụ ọtụtụ mgbe ị na-eso ihe obi gị gwara gị, ekwensu ga-ahazi onye ga-abịa megide gị. Dịka m na-aga n'iru na-eme ihe omume nke ha, m nọrọ na-aga n'akụkụ ụzọ ụtụtụ Satọde ọbụla, na-eme ya n'ụzọ nke ha, n'agbanyeghị na ahụghị m ya n'anya, ọ masịghị m, ọ naghị enwekwerenu m isi, mana ndị mmadụ na-akụrụ m aka. Mana mgbe m ritụrụ bịa soro obi m nweta ọtụtụ mkpụrụ, anaghịkwa m ekezikwa akwụkwọ ozi ọma ụtụtụ Satọde ọbụla. Mana mgbe m mere ihe m chere Chineke chọrọ ka m mee, m banye na nsogbu, enwere onye na-anụ ihe m na-ekwu. Asị m, o nwere onye na-anụ ihe m na-ekwu?
mere ị ga na-agbalị na-etinye ụfọdụ ihe ịma tupu ya eruo oge m gara na ihe onyonyo. Agbalịrị m ka m gaa na ihe onyonyo. Elee ihe ị chere? Mba, echeghị m nke a. Ịma, akpọrọla m ụfọdụ ndị na-arụrụ m ọrụ. Ọ dị mma, ma ikwere m ikwe, o nwere kootu odo odo m na-eyi nwere ihe ndị a na-ayọkashi m ebe niile. Mgbe ahụ ana m eche na ha dị mma, m na-eweli aka m otu a na-eme ya, ha na-ayọgharị. Ịma ana nke a bụ ihe m chọrọ ịrụtụ aka maka nke ahụ. Ụfọdụ ihe dị mma n'oge ya. Soronụ m nụ. O nwere ike nwee ihe ndị ị na-eme n'ime ndụ gị bụ uche Chineke n'oge ugbu a. Ha yiri ihe ziri ezi n'ebe ị nọ n'oge ahụ, mana ha agaghị eyizi ihe ziri ezi mgbe ọtụtụ afọ gachara. O nwere ihe ndị na-adịghị mma mgbe ị dị afọ 20. Ọkwa ime ebe m na-aga ugbu a, ha agaghị adịghị mma mgbe ị ruru 15. Amen. Ya mere, atụla ụjọ ịtụle ọtụtụ ihe ugbu a. Ịma, ime ihe ndị ahụ nke ndị mmadụ na-agwa gị na onye ọbụla nwere ike ime ya, otu ihe ọ ga-abacha mmadụ niile. Ugbu a, n'ezie, eziokwu bụ enwere m ike iyiri nke a mana agaghị m eyi ya n'ihi na ọ ga-emebishi isi m niile, mana anaghị m achọ ụdị ihe ahụ. Mana lee ya otu ọ dị, o nwere obere aka ebe a. Ime otu asị m, otu ụdị echiche banyere uche Chineke kwesịrị onye ọbụla dịka n'ezie onye ọbụla nwere ike ime ya. Ọ bụrụ na m onwe m na-eme ya, gị onwe gị nwekwara ike ime ya. Echeghị dị m na nke a ga-aba m. Jinja nwere ike iyi ya, ọ ya aka m mma, aga m agwa ya. Ị gaghị aga na-eme otu ihe n'ihi na onye ọbụla ọzọ na-eme ya, maka na ọ dị ya mma. Achọghị m ịma ihe a na-asị na mmadụ niile nwere ike ime otu ihe. Enwere m ike ịbụ naanị otu onye ọ na-adịghị mma. Ọ bụghị ụmụ nwaanyị ndị ozi ọbụla kwesịrị ịchịkọta ụmụ nwaanyị ma ọ bụ ịpị piano. Ehenu, haleluya. N'agbanyeghị, ọ bụghị nwunye onye ozi ọbụla ga na-arụ ọrụ n'ụlọ ụka ma ọ bụrụ na ọ bụghị ihe ọ chọrọ. Ị na-anụ? Ha enweghị m ike ikonyenwu ihe a otu ọ dị mma. Agbalịala m. Unu niile ga-anọ ebe a na-achị ọchị maka ihe a ruo abalị niile. Nke ahụ nọrọ ebe ahụ. Ugbu a, agbalịsiri m ike ịga na ihe onyonyo tupu Chineke mee m ka m gaa ya, mana akpọtara m ụfọdụ ndị ọrụ ma anyị ga-achọta n'ime obodo ebe a na-eme ihe onyonyo. M kpebie na aga m eme ihe nkiri nkụzi ihe, na m ga-agba ha ajụjụ ọnụ. Mkpọrọ ihe dị ka ụmụ agbọghọ 5 na-arụrụ m ọrụ. Anyị emezi oche ke ha mezie oche ke ma anyị akpọta ndị na-ese ihe onyonyo ole na ole. Anyị ewere eriri anyị konye n'ụlọ ọrụ ọba redio. Mana naanị otu nsogbu dị bụ aga m agba ha ajụjụ ọnụ ahụ. Agaghị m anọ chere ka ha zaa ya, m zaa ha ajụjụ ahụ. Anyị nọrọ ọdụ ebe ahụ ruo otu awa, mana onwe onye ọbụla nwere ike ikwu okwu n'ihi na m onwe m enweghị ike imechi ọnụ m ruo ogologo oge kwere ka ha zaa ajụjụ ahụ. Ruo ugbu a ka m na-enwekwa nsogbu ahụ. Mgbe ụfọdụ a na-edetara m akwụkwọ sị ọ bụrụ na Joyce ga-ekwu okwu, ọ ga-ekwe ka ndị ya na ha na-ekwu kwuo. Ya mere ha laghachi ha n'azụ ebe ahụ jide m n'olu. Ị ma ihe mere? Agbalịrị m ime ọtụtụ ihe. Eziri m ozi ọma akụkụ ụzọ. Akụziri m n'ụlọ akwụkwọ ụmụ ọta akara. Amụrụ m ịkpọ ụbọ. Emere m ihe niile ị nwere ike iche maka ya. N'ikpeazụ, m gbalị ịkụzi ihe. Nke ọ dabara. M bịa gbalị ide akwụkwọ. Enwekwara m ike ime nke ahụ. Nke a amaka, ọ na-adaba. Ma ugbu a anyị nọ n'ụwa niile n'asụsụ 80 dị iche iche. Amen. Ma n'ikpeazụ, abịara m nwetazie ihe dị m mma. Ị hụla ya? Kootu m nke na-atọcha m ụtọ. Ahụrụ m ihe etinyere ya n'anya. Ọ mara mma, na-adị ka ihe magburu onwe ya. Lee, mgbe ị na-eme ihe ziri ezi nye gị, ị ga-ama, mmadụ ndị ọzọ nọ gị gburugburu ga-amakwa. Ndị ụfọdụ nwere ike na-eme anya ụfụ mana amakwaghị ya. Amen. Ka anyị too Chineke. Ọ dị mma. Aga m ekonye nkwe nke a.
ihe o ji dị mma bụ na ọ naghị afụkọta ugbu a ọ bụrụ na ị ga-achọpụta ihe Chineke chọrọ ka ị mee, ị ga-anwale ọtụtụ ihe. Ị nwere ike isi ị nọrọ n'ụgbọ ahụ dị ntakịrị nke ike gwụkwara, ma ọ gị pụta gaa ije n'elu mmiri. Ndị mmadụ ndị metụrụ ihe dị iche iche mere ha ma daa. Ndị na-anwale ihe ndị dị iche iche mgbe ụfọdụ a na-ama ha ikpe ma ọ bụ kwutọọ ha. Ndị na-anwale ihe ndị dị iche iche bụ ndị na-eme ihe ndị siri ike. Ọ bụrụ na ị nwalebeghị, ị gaghị achọpụta ihe ị nwere ike ime. Ị ga-azọpụ ụkwụ ma chọpụtakwa, zọpụ ụkwụ ma chọpụtakwa. Ugbu a Pita gara ije n'elu mmiri. Ị ma ihe o mere? Esta gbalịrị ịga n'ihu eze mgbe a na-akpọghị ya, ma ị ma ihe mere? Eze anabata ya. Ya wee eze nwaanyị, mana ị ma ihe akparamagwa ya tupu ya agakwuge ya? Ọ bụrụ na m ga-ala n'iyi, m ala n'iyi. Mana ị mara, echere m na anyị kwesịrị inwe akparamagwa dị ukwuu, na anyị ga-asị na agaghị m ebi ndụ m niile n'izere onwe m na ike ọgwụgwụ. Aga m ewere ohere ọbụla m hụrụ. Aga m eme ihe dị ike. Aga m agbalịsi ike ịchọpụta ihe Chineke ga-eji m wee mee. Aga m achọpụta ihe Chineke ga-emere m. Ọlụ ndị ozi 16 ahụrụ m akụkụ akwụkwọ nsọ ndị a n'anya, mana anyị agaghị egbu oge ịga gụwa ha. Mana Pọl na Silas ha gara n'obodo gaa zie ozi ọma. Ọ dị amaokwu 5 n'ebe a nke mara mma. Ya sị na ha gara n'obodo nke a, ma Jizọs ekweghị ka ha zie. Ha gaa n'obodo nke ọzọ. Ha gbalịa ka ha banye n'obodo nke ọzọ, ma mmụọ nsọ ekweghị ha ka ha gaa. Ha wee banye n'obodo nke a, banye n'obodo nke a. Mana ihe m hụrụ n'anya maka nke a bụ ha maara na a kpọrọ ha izi ozi ọma. Ha gbakọọ na-agagharị site n'obodo ruo n'obodo ka ha mara nke ga-enwe isi. Ma ị ma ihe mere? Pọl onye ozi dị ukwuu, mana ọ nụchaghị nke ọma site n'ebe Chineke nọ. Mgbe ụfọdụ naanị otu ụzọ anyị ga-esi wee nụ site n'ebe Chineke nọ bụ ịzọpụ ụkwụ, mara ihe aka ya dị na ya na ihe aka ya na-adịghị na ya. Ị na-anụ ihe m na-ekwu? A sị m, mgbe ụfọdụ naanị ụzọ anyị ga-esi wee mara ndị na-ejighị ahụ si ha chọrọ ịnụ site n'ebe Chineke nọ. Achọrọ m ịnụ olu Chineke. Ị gaghị amụta ịnụ olu Chineke site n'ịnụ otu a. Kwuwe Chineke. Mba, ị ga na-eche echiche, o nwere ike nke a, o nwere ike nke ọzọ. Nke a adabaghị. Ị ma na ụfọdụ ihe ndị na-anwale karịrị gị n'ibu. Ihe ndị ụfọdụ ị na-eme ugbu a nwere ike karịa ibu n'anya gị ugbu a. O nwere ike ị dịghị na njikere wee nye ya. Ị nweghị ntụkwasị obi, ụjọ na-atụ gị mgbe niile. Ị maghị ma imege nke ọma ma imege. Agala n'ihu na-agba mbọ chọta ihe ị ga-emeli ugbu a. Ị ma ihe m na-agwa gị? Dị ka ị na-eto, otu ọ ga-eji dị gị mkpa na ị nwere zuru gị. Amen. Gịnị ka m na-agwa gị? Ana m eyibu ya n'agbanyeghị otu ọbụla o si daba. Ọ dị ha na mma. Unu aghọta ihe m na-ekwu? Ọtụtụ mgbe ọtụtụ mmadụ na-eche na ọ dị mma ịnọ n'ogugo ndị ọzọ nọ ka ha nwee ike ime ya. Ọ bụrụgodị na ọ bụghị ebe ziri ezi nye ha, na-ebupụtakwa ọrụ ọjọọ. Ya eme ha mgbe niile ha na-arụfe onwe ha n'ọrụ, anaghị arụtakwa n'ezigbo ọrụ. Ọ bụghị maka ihe dị mma bụ na o ziri ezi nye gị. Anaghị m eyi ya n'ihi na ọ mara mma, kama ọ na-edo m ahụ. Achọghị m ka ọ bụrụ ihe ga-esi m oke ike n'ukwu. Achọghị m ka ọ na-agbakasị m ahụ. Achọghị m ka ọ na-akọ m ọkọ. Achọghị m ka o kegide m n'olu ebe a. Ana m agwa gị, ana m eyi ogogo akpụkpọ ụkwụ ndị ha ogologo ka ihe a na-agagharị ebe m na-ezi ozi ọma ọtụtụ afọ. Ọ bụghịzi ugbu a nwanne m, ana m eyi akpụkpọ ụkwụ ndị mma m na-agagharị. Achọghị m ịma ihe onye ọbụla na-eche. Amen. Nwanne, etinyere ihe na-adọ adọ n'uwe ala m yi n'abalị a. Nke a doro m ahụ. M yiri uwe elu gbadara agbado, onwe onye ga-ahụ ihe n'ebe ahụ. Mana ihe ndị ị na-achọ iyi nwere ike ịkarị ntakịrị. Ka m godu, ahụrụ m ndị ka ahụ nọ ebe a, lee ha. N'ụzọ nke ọzọ ya, ụfọdụ n'ime unu na-eme ihe ndị nke karịrị ntakịrị nyere gị. O nwere ihe ndị ọzọ ị nwere ike ime dị mma karịa ihe imega. Ị na-aghọta m? O nwere ihe ndị ọzọ ka mma ị nwere ike ime karịa ihe ị na-eme ugbu a. Mana ị kwesịrị ịzọpụ ụkwụ mee ihe ndị ahụ dị ukwuu nke Chineke chọrọ ka ị mee.
emena ihe ndị eyile ihe ndị karịrị gị, eyikwala na ihe ndị karịrị, eyile ihe ndị na-edoghị gị ahụ, na-anwale ọtụtụ ihe ruo mgbe ị ga-enweta nke dị gị mma n'ahụ. Mgbe ahụ gị na Chineke gabazie n'iru ka anyị too Chineke. Enwere m ihe ọzọ ebe a nke dị m mma n'ahụ. Lee ya, gịnị ka ị chere? Ekwekwaghị m nke ahụ. Ya mere, zọpụ ụkwụ ma chọpụta mmadụ ole n'ime unu ga-enwe obisi ike ịchọpụta ihe Chineke nwere nye ha. Ugbu a lee nke ọzọ na-atọ m ụtọ. Ihe mere nke mbụ, isi 28. Achọrọ m na ka anyị niile nọrọ n'etiti uche Chineke wee nye ndụ anyị. Ma cheta, mgbe ụfọdụ o nwere oge ọ na-eji abịa. Anyị nyere n'ụgbọala gaa n'akụkụ ụlọ ọnụ na ndụda obodo ebe a taa, ebe m rụrụ ọrụ mgbe m dị afọ 21. Otu mgbe dịka onye na-edekọ otu esi akwụ ụgwọ ọnwa, na otu mgbe onye na-edozi akwụkwọ, otu ihe si dị. Nke a so n'oge mbụ. Oge nke abụọ m hụrụ Dev. O ji ụkwụ na-agbada ndụda obodo, mana achọrọ m ụgbọala nke ga-akwọla m ọrụ. Ma agwala m nwa okorobịa ya na ya na-eso arụ ọrụ. Ọ ma na m chọga onye na-akwọ m, ya kpọọ Dev ka ọ kwọrọ m. Ma Dev ahụna m n'ihu ụlọ mma m bụ chee ma o nwere ihe m chi ya bịa kwọrọ m. Anyị agateghị aka ihe niile eme. Mana ị hụrụ, na ndụ m n'oge ahụ, ọ dị mma ka m bụrụ onye na-edekọta ụgwọ ọnwa na onye na-edozi akwụkwọ. Mana nke ahụ agaghị adị m mma ọzọ ugbu a. Ya mere, ụjọ atụla gị ịgbanwe dịka oge nke ndụ gị na-agbanwe. Ịma, agwara m ndị mmadụ ọtụtụ ihe agbanweela n'ije ozi anyị, ma e nwekwara ike ka a na-enwekwa mgbanwe na-aga n'ihu. Mgbe ụfọdụ ha ewetara m echiche si, ọ nweghị ike ịhapụ ihe dị otu a, ma ọ nweghị ike ịhapụ nke ọzọ. Ịma, ihe agwa m bụkarịchara ugbu a, ọ dịghị onye ọbụla ọzọ na-alụ m na-abụghị Jizọs na Dev. Ịma, o nweghị ihe ọbụla nke m na-eme nke m kwesịrị ịga n'iru na-eme ya ruo ọgwụgwụ ndụ m niile, naanị n'ihi na m na-emebu ya afọ ndị gara aga. Ọ bụrụ na o zighị ezi ọzọ, agaghị m emezi ya ọzọ, n'ihi na achọrọ m uche Chineke zuru oke n'ime ndụ m tupu m na-ahapụ ụwa. Mana mgbe niile, mgbe ị ga na-ejide ihe ọhụụ, ị ga-ahapụ ka ihe ochie gaa. Mana ọtụtụ mgbe ọ na-esi ike ịhapụ ka ihe ochie ka ha gaa. N'eziokwu, ụfọdụ n'ime unu ka na-eme ihe ochie ruo ugbu a. Mana mgbe ị na-eme ihe nke Chineke jụrụla ajụ ogologo oge, a na-asị na ọ bụrụ na ịnyịnya nwụọ n'afọ 10 gara aga, ị gaghị akwawa ya kwagote ya n'elu ugwu ka ilihapụ ya n'ọgwụ. Mmadụ ole n'ime unu nwere ike ikwu mgbe otute mmanụ Chineke na-anọghị na ihe? Ọ dị mma. Ọ bụrụ na aka Chineke anọghị n'ime ya, aka gị agaghị anọ n'ime ya. Ịma, David chọrọ ịrụrụ Chineke ụlọ. Ọ chọrọ ịrụrụ Chineke ụlọ nye igbe ọgbụgba ndụ ka ọ bụrụ ebe ezumike nke Chineke. Ma o doro ya anya na o kwesịrị ime ya. Ma o bidoro nwetawa ego na ihe onyinye site n'aka ndị mmadụ. Ya mere, o nwere ọlaọcha na ọlaedo na ihe ndị ọzọ eji arụrụ Chineke ụlọ. Mgbe ahụ Chineke asị ya, mba, achọghị m ka ị mee nke a. Ngwa lee nke a, echere m na nke a dị mma. Mgbe ahụ eze David akwụrụ n'ụkwụ ya wee sị, nụrụ n'olu m, ụmụnna m na ndị nke m. Mụ onwe m chọrọ ka m rụọ ụlọ ezumike wee nye igbe ọgbụgba ndụ nke Onyenwe anyị, ka ọ bụrụ ebe mgbakwasị ụkwụ nye Chineke anyị. Ma akwadokwere m ihe niile eji arụ ụlọ iji rụọ ya. Ya mere, ọ matara ihe dị mma, ya zọpụ ụkwụ, gbalịa ime ya. Ma Chineke asị ya, ị gaghị arụ ụlọ wee nye aha m ma ọ bụ nye m onwe m, n'ihi na ị bụ onye na-alụ agha ma wụfukwa ọbara. Ma mgbe ahụ m onwe m ga-asị, n'eziokwu, awụrụ m onye ọjọọ, so enweghị m ike ime ihe ọbụla. Otu ọ dị, Onyenwe anyị bụ Chineke m, Chineke nke Izrel, bịara họrọ m n'ụlọ nna m niile ka m bụrụ eze nye ndị Izrel. Ma ya gaa n'iru ikwu ihe ndị ọzọ, ma ebe a wee ebe ka mkpa. Chineke si ya, ị gaghị arụrụ m ụlọ, ị gaghị eme nke ahụ, mana ị pụrụ ịbụ eze. Ọ bụghị na o nweghị ihe ọbụla ọ pụrụ ime. Ọ bụ maka ihe ọbụla uche Chineke bụ, n'ihi na o nwere ọmụma ikpe nke ọbara n'aka ya. O gbochighị ịbụ eze, mana o nweghị ike ịrụ ụlọ nye igbe ọgbụgba ndụ. Ọ bụrụgodị na Chineke gwara gị na ị nweghị ike ime nke a, ọ bụghị na ị gaghị emenwu nke ọzọ. Ma aga m eche na ọ kacha mma ịbụ eze. Ọ bụrụ m onwe m, aga m asị Chineke, ma ọ bụrụ na arụrụ m gị ụlọ, olee otu m ga-esi bụrụ eze? Ya mere, anyị kwesịrị iso odudu nke Chineke. Amen. Agbalịrị m ịbụ odeakwụkwọ nke pastọ anyị otu mgbe, mana ọ dabaghị. Nke bụ eziokwu, ọ nọ ebe a, onye ọzụzụ atụrụ Shelton. Abụrụ m onye otu nzukọ ha ọtụtụ afọ. M wee bụrụ onye odeakwụkwọ ya, mana ikpeazụ achụrụ m n'ọrụ.
dịnụ mma. Dịka m gwara unu na mbụ, emepere m ọnụ m ịkụzi nkụzi, ma nke ahụ dabara m ugbu a. Lekwa ebe anyị nọ. Ọ dị mma. Ugbu a, ihe ọzọ m chọrọ igwu unu okwu maka ya n'abalị a bụ inwe obisike, ijisi ike na-agbaghị ọsọ ma ọ bụ kwụsị. Ma Chineke nyere m, echere m na ọ bụ ezigbo ime atụ. Ọ bụrụ na ị pụọ gaa zụọ ihe egwuregwu, mmadụ ole n'ime unu mere na ihe egwuregwu a mbụ? Ọ dị ka onye ọbụla n'ebe a. Mmadụ ole n'ime unu kwụsịrịla n'ihi na ị na-achọ nke ga-amakọ ya na ibe ya ma ị hụghị ya? Chefuo ya. Ọ dị mma. Ya mere, mgbe niile ị na-azụ ihe egwuregwu a n'ihi na ị chere na ihe ndị a esere ya mara mma n'elu okpokoro ya, ma ị maghị ihe ọ ga-ewe gị iji tikọta ihe ndị a esere ese ọnụ. Ị na-anụ? Mgbe m gere ozi ọma nke mbụ m kụziburu ọnụ na ihe kaseti, ọhụhụ ụzọ a wee bulite n'ime m. Ị ga-aga n'ebe niile ụwa sọtụrụ gaa zie ozi ọma, gbanwee ndụ ndị mmadụ gburugburu ụwa niile. Masị, ehe, nke a bụ ezigbo ihe eserese. Mgbe ahụ, mgbe i burula okpokoro ihe ala ruo, Chineke mee, gịnị ka m buru lọta? Nke a bụ mpempe ole nọ n'ọhụ gị, nwanne? Bịa, enwere onye n'ebe a n'abalị a? Soro m. Ee, ịhụnanụ m ebe a ugbu a, aka niile na-akụrụ m. Ebee ka ị nọ mgbe m nọ na-emezisi ala na-atụpụsị ụkwụ nsịkọ niile ebe m ga-akụziri mmadụ 10? Otu ebe n'ebe a na St. Louis, afọ 30 soro n'usoro. Ana m agwa gị, ihe egwuregwu a ọ bụ akpụkpọ eluigwe buru ibu, ọ bụkwa ahịhịa buru ibu. Amaghị m maka gị onwe gị, ma onwe m ike ga-agwụ m ịtịkọta eluigwe ya ka m ghara iti mkpu tipụ isi m n'ala. Mmadụ ole n'ime unu ghọtara ihe m na-akọwa? Nke a pụtara na ị ga na-eme otu ihe, na-eme ya, na-eme ya, na-eme ya, na-eme ya, ma ị chọghị ịhapụ ya n'ihi na ọ bụ naanị ya bụ ihe ị nwere. Gị chesi, ọ bụrụ na m ga-eme ihe nke a otu ugbo, aga m esi n'ala fọpụ ntutu m. Onwe na-aghọta ihe m na-ekwu? Lisa, akwa ị na-aghọta ihe m na-ekwu ka ọ bụ na-aghọta ya? Emem. Olee otu ọ dị? Chris, ị na-aghọta ihe m na-ekwu? Ọkwụ na-aghọta ihe m na-ekwu? Unu ga-eji ihe ịma atụ ma wee kụzie ihe ebe ọzọ. Ọ bụrụ na agaghị eji ya, ama m na unu ga-eji. Ọkwa ị gwala Nick si asịtara gị ihe egwuregwu? Ana m agwa gị, enweghị m ike idebe ihe ọ bụla n'aka ma ọ dịghị mma. Ịma, anyị na-ebukarị ụzọ chọta akụkụ ya anọ. Ha dị mfe. Anyị bịa tịkọta akara ha. Ngwa, olee ihe na-eme mgbe ị chọpụtara na o nwere akụkụ nke na-efu? Ụfọdụ n'ime unu ugbu a n'ebe a dị ka ha jikwa ihe egwuregwu a etikọtara ọnụ, mana o nwere ihe na-efu. Ma ịma, ndị rụrụ ya etinye ha akụkụ ahụ n'ime okpokoro ya. Ngwanụ, ọ dị mma. Eche m na Chineke chefuru mpempe ka ahụ. O nwere ike mpempe ka ahụ nwere ike ịbụ ihe ị ga-achọ ka ọ bụrụ. O nwere ike mpempe ahụ ị na-achọ bụ na ị chọrọ onye ga-enyere gị aka. Mmadụ abụọ nwetere ya. Ịma, o nwere ike achọrọ m iji aka m tikọtacha ihe egwuregwu ndị a ka ọ bụrụ na mmecha m si lekwe ihe m mere n'aka m. Mana o nwere ike Chineke na-asị, mba, ị gaghị eme nke a ma ọ bụrụ na m anọnyere gị. Ị ga-ebido na-akpọbata m na ihe ọ bụla nke ị na-eme. Ị ga na-enye m otuto niile. Kwụsị ịgbalị ime ya n'aka gị. Bịa, ị gaghị agbanwenwu onwe gị. Ị ga-ekwe ka Chineke bata ka o mee ya na ndụ gị. Ị pụghị ịgbanwe onye ị lụrụ. Nke a nwere ike ịbụ ebumnuche gị. Ị nwere ike ibu ya n'uche, mana ka m gwa gị, ọ bụ naanị Chineke na-agbanwe mmadụ. Amen. Ngwanụ, anyị niile nwere nrọ ma ọhụ ma olileanya ma ihe anyị kwadoro ma ekpere. O nwere ike ọhụ gị ma ọ bụ nrọ ga-abụghị ịga n'ụwa niile ezi ozi ọma. O nwere ike ọ bụghị ya, ya bụrụ na ị chọrọ ka ị na-eriju afọ na-akwụ ụgwọ iji. Amaghị m.
Amaghị m, o nwere ike ịchọrọ ka di gị kpọọ ahụ ọnụ ya, ma ọ bụ ka gị onwe gị ghara ibu oke ibu. Amaghị m nke ị na-achọ. Ma isiokwu bụ na nrọ na-abịa na mmezu site n'ịrụ ọrụ na ịgba mbọ dị ụfụ. Gị kpee ekpere, gị nwee ndidi, kpee ekpere, nwee ndidi, kpee ekpere, nwee ndidi. Site n'okwukwe na ndidi ka anyị na-enweta nkwa niile nke Chineke. Mana e nwere ọtụtụ mpempe nke mmezi ihe nke ndụ anyị. Ihe niile na-arụkọta ọrụ maka ọdịmma. Ihe niile nke na-eme na ndụ gị ugbu a, ọ bụrụ na ị tụkwasị Chineke obi ma ọ bụ kwere na ya, achọghị m ịma ihe ọ bụ. O nwere ike ịrụpụta ọrụ ọma. Ọ naanị mgbe etikọtara ya na ihe ndị ọzọ nke ka na-abịa abịa nke ị na-amatabeghị maka ya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.